Kamgbe gọọmenti Anambra steeti ji wee kwupụta iwu maka agụmakwụkwọ n'efu n'ụlọ akwụkwọ niile nke gọọmenti nwe ma nyekwa ịdọ aka na ntị siri ike megide na-anakọ ego dịgasị iche iche n'ụdị ma ụdị ọbụla. Ụlọ ọrụ Anambra State Universal Basic Education ASUBEB bụ ndị bụ ụzọ egwu n'itinye ya bụ iwu n'ọrụ. Onye ọrụ anyị bụ Kenechukwu Chukwudị wetara akụkọ a n'uju. Dịka Executive Secretary nke ASUBEB Dr. Vera Nwadinobi si kọwaa mgbe ọ gwara ndị nta akụkọ okwu n'Awka, ụlọ akwụkwọ nke ọ bụ gọọmenti nwe mbụ ndị a na-enye 50,000 ka ha jiri wee na-ahazi ọnọdụ na ụlọ akwụkwọ ha, tinyekwere nkwado gọọmenti na-enye ha dịka esi enye ha ihe eji ede ihe yanakwa ihe eji ede ya. Ndị isi ụlọ akwụkwọ ahụ ndị ebuturu bụ ndị gụnyere Odoziakụ Okoye Uju nke Awada Primary School, Odoziakụ Eunice Nwanneka nke Awada Primary School Ibuo, Odoziakụ Patience Obioma nke Awada Primary School Ito, Odoziakụ Elizabeth Ekene nke Awada Primary School Ito, Odoziakụ Gloria Nkoleka nke Awada Primary School Ise, yanakwa Odoziakụ Maluako Chinwe nke Awada Primary School Isii. Onye bụ odeakwụkwọ nke ASUBEB bụ Odoziakụ Lovelyn Mgbemana, yanakwa otu onye ọzọ bụ board member nke ngalaba ahụ Lady Teresa Azodo na ndị ọzọkwa bụ ndị nọ n'oge ahụ. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.